munye. Wait to go bele. Abuja. Abugini? Abuja. Hey! Inu kwanu. Okwa ngba gị nọdụ n'ụlọ adị enwere ebe ọ bụla ị ga. Eh? Ihe ori nọ n'ụlọ. O nwere ihe na eri n'ụlọ. Eh? Isi na agakwa Abuja. Nna m, achọrọ m ịgakwa ọyị m nwaanyị na Abuja. Hey! Hapụnụ ya ka ọ gachọrọ akara aka ya na Abuja. Ka ọ gachọrọ akara aka ya na Abuja, ọ ga-anọ n'ụlọ na-eri nri. Ya bụ ime ọfịa, onwe ihe nọ n'ime ọfịa. Ya hapụ ya ka ọ gaa na Abuja ka ọ gachaa akara aka ya. Ọ na akara aka nọ anya. Akara aka nọ n'ime ọfịa. Akara aka nọ anya. Ọ ga-ebe meghere emeghe. Hey! Ka na ebe meghere emeghe. Kika ebe meghere emeghe. Ọ dị mma. Ba ya emeghe họ. Akara aka nọ ebe a. Isi na-aga Abuja. Ọ dị mma. Ọ dị mma. Onwe ihe mere nwa. N'isi ka ọ dị. Onwe ife ga-eme ya jebe. Onwe ife ga-eme ya jebe. Abuja. Ọ dị mma. Film adult. Film adult. That wasn't my. Oh, my can't give my country with some my man. I saw some now where. When I like you, dear. Oh, dear. Okay. Cosa. Also. Oh, yes, good. Asamo. My name is. My name is Wangi. Asekenase. Our name is Ngafia Nanya. Is your way missing? Is your cool? I give daddy a hug. That's my baby. Asamo. We are sir. Imana, give me again. He home to nature. Ne Aquima. Manchon, where Bonagi in Niqui. You are safe, eh? Asamo. Manchon can be doing.
far. Maybe more. Okay, like. I'm not talking to you. Yeah, I like it. Yeah, like it. One hour. Yeah, like it. I'm Nina with them. Yeah. No, get up again. I'm over to the berry. To the better. Oh, no. When you're just going to go, Yeah, miss. I'm not going there. Or that's how you went to. Again, I got. Hello. I'm going to go. Up to them. Okay, be a number there. Come back at that. I'm going to give me a batch of you. My mama. Mona or him okay. Then we'll be dimpa. I joined. So, they got another. Mecha can board. Okay. And one also, got bogey my better. So, 1 0 1. Bye. Can you see them like an agent? What's that again? Oh, you get why? Can you switch? You can't not see us. Hello, mama. Ngwabanyo about him. See, I'm taking and care Bukasin. One Subadro. And may check you. In a choke and wine also. Only when I go to hey, in a choke and wine also. That's what I got. He got laugh of what doing it. The saloon beavers but and do and do a maka. I'm going to make my car. Not enough. You would have gone on your pocket. We got no piano. I say, He got no piano. I'll pay fine. Okay, that's doesn't want That's a word of. He got no piano. Yeah, and Piendo to see my massive. Yeah, can I handle mine? Nabia. Because what's good here? What uncle? I got this in part of it. I'm one. If you go, Bambia, what the guy body? Come back, but don't Katana. Oh, Nano and new proof. Why, Oma? And can I miss? Oh, I think I walk up or go. Crazy, but if I don't go wherever. What's the good day? No, go on. Okay, I got one and give away. Eh? How could you go? But oh, what can this man go? Never kind of broke in it, no money. No money. One come for the yeah, boy, I'm wine now. What my car? So, see a boy, wine. Oh, the quick. Oh, it's but time. Okay. No. Oh. Kaya get with it. Yeah, let them my auto deliver open. Can I one element? Now, what they go do my oven and I told No. You make up. When you went out for you also. I was quite also. What the back up, okay? Get to kiss you forever.
Onyana ntego nji eche ya nụnụ. O ị na-echebu ya eche. Ozie gị ọ dị ka unu bi na nso nso. Anyị bi okirikiri. No. No ịmakakwa. Ịmakakwa. Makakwa. Nna. Nekwa mmanya gị. Ọ ka nke chọrọ ịṅụ. Eziokwu. Nne m. Ama m na ị na-enwe aṅụrị. Ife dị mma. No. Ị na-aṅụ mmanya gị? Biko ṅụọ. Nne na-aṅụ mmanya nsogbu adịrị. Ị na-aṅụ na-elega anya n'ọnụ. Ewo. Akpọgidekwa m udogwu a okpukpuru azaka ọmụmụ. Onye jide ụgwọ n'ọga. Kwesịrị m ụgwọ nsogbu. Mmanya na-akpọ m ka ndị fia m na-apụta Ozugbo. Mgbe nwere nsogbu. Adịghị ịma nwoke ọfụma. Kidio. Ọkwa ịmụ nwaanyị. Ya gwa m ebe gwọrọ ọgwụ. Nwaanyị ọma. Onye nye nọmba gị kịta. Ngwa achọ nke na chide azụ. Mgbe nwere nsogbu, ana m eche gị. Nwere nsogbu. Nwata nwa agbọghọ afọ ka ezi ka o si nye gị nọmba na mmụọ gwa m na-ene m na gị na ebe a. Nwere nsogbu ka ego si nye gị nọmba. Ịfụlọ mgbe ọ tụpụrụ nọmba ya ebe a. Ka ezi ka esi atụpụ nọmba? O dele na akwụkwọ. Nwere nsogbu mgbe o jere pụta. Ị na-ekwu ka ọ na-eme azị nwanne. Ime nke a egosi m dibịa na-agwọlụ gị ọgwụ. Ụmụ ya amara ife ọfụ gị ebe a. Fụ gị nwa na nwaanyị ebe a. Onye nke mbụ onye nke bụ kedu? Ị na-asụkwa dịka ị na-asụ Igbo asị ike. I'm hearing it, but I don't understand you. Okay, you don't understand. Where are you from? Cross River. Dị unu na-arụ. Atụkwa m ihe iji wee pụọ bata. Kwa na mmadụ iwe pụọ na ị batakwa. Unu na-eme nrịkwasa n'elu. No, welcome. Dube m. Ihe niile ị na-ajụ ọkwa ịma na ọmụmụ kwesịrị ịjụ ya. Amakwa m ị na-etili ọnụ okwu a. Ị na-ajụkwa ọ dị ya na ọbara. Ebe nwoke ya na nwoke si wee ye bas bụ na chi ya tazụrụ ịfụ. Ya bụ na ọda na ya. Nna, esi na gịnị bụ afa gị? Ọmalịcha afa. Love it. No. No. You're welcome. Ka anyị na-ele mmanya, m na-abịa. Bịa, dube m. Ka ị na-enene? Ewo. Uche m na-apụ na ngwa afịa m. Uche gị dịkwa na ngwa afịa, ga-amaka m bụrụ na ngwa afịa m ka uche gị dị ya. Mba, ọ nọrọ n'ọfụma na-enesi ọ dọrọ n'ihe anyị na-ekwu ka m gwa gị ihe mere. Ọ nọrọ ọfụma na-eme ya ya. If you dey use filter for Instagram, Amaka, you find no, you don't find no, and matcha. But for reality, I see you, girl, you badam. Now we dey deceive you. Jine nyongwa imani maka. Ibeziri tebe monu tebe siana chaka. Biko idika madi easy and we kadaka. Now we dey deceive you.
I'll pay for number and send it. Ngeme ihe niile m nwere ike ime ka m fụ na nwoke anyị ga-ego a mana Lizi biko awụkwana m naanị biko enidi m ego a karịa ka isi n'idi ya mee ihe niile ị nwere ike ịnata nwoke ego a ị nwere nsogbu ama m ị ga-emenwu just make sure na imere ihe niile ị ga-emenwu ka ịnata ego a o ngwa na ị nwere nsogbu m ga-akpọ gị ma emechaa ị nwere nsogbu ka ọ dị na so sweet. Yeah, but painful. It's a woody. Oh, well, I can't go to the mama because go. Where off Madalo? I don't come. Come. It's bad. I don't come up with a like you. Not so bad. When you did you know that? It's good, man. Odo. Odo. No. I'm gonna come near you if eh? Okay, okay. I gwara m gị na nwaanyị a bụ akpaditi. Ụmụ nwa agbọghọ na-ezita m ozi n'ekwentị. Ifeọma, ọkwa ịma n'ụdọ okwu a atọba m ụtọ ịnụ. Egbekwa ugbe. Ifeọma, nwata gbara m n'anya saa. Mana nne m sị, kezi, ọ na-akpọsịkwa m bebi o. Imi nile ya. Mkpọkwa ya ozugbo kpọrọ mbebi mkpọ ya dalịn tinye ya ozugbo kema na ode ya ka nna ala ike ya mana ya wee wetụrụ kekwa niile echekwa gụgba anya agụgba ana m ya na-akọ ngụgba ama m ihe ị ga-eme ha gụbere ka mee ha na wetara mmanya ka mmadụ na-aṅụ na Sophia, anya na-afụkwa gị na chọọchị ọzọ. Ama m na ihe niile dị mma. Nwanne m nwanyị Ruth, ihe niile dị mma. Owo na adị m enwetacha onwe m. Ị chọrọ ịgwa m na ihe niile dị mma ma anya adị afụsi gị? Ihe niile dị mma, agwụgo gị. Owo na ya adịrọ ma gwanụ gị. Gwanụ m ma onwe ka anyị na gị ka mụ na gị nwee ike kpakọọ ya ọfụma. Enwero. Onye ọwụ onye ozi Chineke. No. Kedu onye na-eme n'ụlọ? Ugbo onye ka m gwara gị akpọbatara mmadụ n'ụlọ? Onye chọọchị anyị. Onye ụlọ ụka anyị. Ọ nwere na-eme gị n'isi o. Na-anya ka m gwa gị. Ndị ebe ọzọ hụ gị. Ị ga-ama ihe mmemme. Ama m na ihe niile adịghị mma. Mana obi amapụna gị. Aga m na-etinye m n'ebere. Ịnụ? Ndo. Eto onwe gị anya nke ọma. Ndo. Hey! Ndadeba! Kama sema supu anụ ọfịa, ewu, nama, ike ọkụkọ. Dube m. Kikwe n'ihe ọwụ. Agwa m gị na onye awụ onye ozi Chineke. Onye ụlọ ụka anyị. Ka ihe na-achụkwara ya n'ụlọ anyị. Ụlọ gị onye? Ụlọ mụ na gị. O nwere ike inye mgbe m na-arụ na? Lee m agwa gị. Awụ nwunye gị. Ihe ọ bụla ị nwe bụ nke m. Ma ị chọrọ ya chọọ, ma ị chọrọ ya, ọ nke m. Ọ na-ekwu okwu na-atọ m aka. Na-ekwu na-asa m. Kama si ebe a. Dube m. Oh, what did you do? Dube m. Ịpụ agụ. M ga-akwụ abịa m na-anata. Akwa gwara gị kenye puku naira abụọ ka m gaa mee n'isi m. Ịma na a na-ala vileji taa. Anyị na-anụ ụlọ taa. Izi eme gịnị? Ị ga-eji puku abụọ
we mezi isi gị. Na gịnị na nsi ebe weta ego? Ị ga-ekwa m ya o. Na gịnị mere? Ị ga-ekwa m ya o. Ị ga-eme ga ahụ. Ị chere m ama ego na eji emezi isi. Narị 50 mmakwa na eji edozi isi. Na ya ka m gwa gị eziokwu. Gbachiri m gị anya. Ya nke ya ọsịsọ. Inu m kim. Ị ma na m ere ego moto? Irele ya. Ị ma na m ere gị ya? Irele ya. Ị nwere obi wee ree moto m. Ị nwere obi wee ree ụgbọala m. Dube m. Hey. Egoro m ree. Ị gbara njọ. Biko jee baa moto ndị aka n'elu ji ebe ị na-eje. Dube m. Nwa ka na-eme ihe niile a. Nwa ka na-eme ihe niile na-akwa ya. Nsogbu adịrọ. Mma ga. Amara. Amara. Nne. Biko imesa ihe na-eme. Inye ụmụazị ahụ nne. Mbatazi ahụ ga bọọlụ. Ngwa ndị. Asị m ka njụkwara. Ọ gịnị m iji chụpụ si dị n'ụlọ? Ka ụdị ajụjụ dị ha. Ka ụdị ajụjụ dị ha n'ụlọ a. Enwe onye nwere right ịjụ m ụdị ajụjụ ahụ n'ụlọ m. Ị ma ihe onye ahụ mere? Ọ gịnị ka o mere? Cindy, enyi m nwoke tụwara ya ime. O nwere lọk na-achụpụrụ ya n'ụlọ. Ana m adoji ọnụ mgbọsị ọzọ ụgwọ onwe obi ịchapụrụ nwoke ụgwọ. Nwanne m nwaanyị, amarakwa m ụmụ ihe anyị na-eme na-eme. Nnu, biko, nne m. I swear to God, you steal my heart away. Anywhere you day, I swear I can't go there. Your love they go from my heart, it's shooting like a go over. Baby, not only you, I will make you my lover. Come book the wine this Sam. Come book an Lizzie. You couldn't name me, and didn't miss Aputan. We see Barotoka name. Lazy, mo, mama lassa. What a deal, Naya, it's in going is good. It's a going to book naira, Irisa. And no, give me those sigi. Well, one cause away, man. Yet the game. Oh. Each of what goes on. Dikeh go on. Come on, also. Oh, I am going to go be digging mangy. Oh, what a mamma. Look at this guy. Look at how fresh he is looking. Look at him, look at him. Babe, you are distracting me. You know I'm preparing for my exam. Look at this one. Prepare for exam. Ah, sit down. Now you read pass. Very soon your name will become leader. Beg. Please come online, Joe. Hi, girls. I can see you girls are busy already. Hey, baby, what's up? You've been avoiding me for some time now. Baby. Hey, just hold it there. Who is your baby? Baby? Who is your baby? So after getting my friend pregnant, you still have the guts to come here saying rubbish? Huh? Baby, wait. I don't get it. Your friend said I got her pregnant. Why would you believe a thing like that? Just shut up your mouth. Baby, can't you see she's trying to tear us apart? Baby, we've been together for a very long time. Baby, you don't trust me anymore. Just look at him. I don't blame you. You're just a dog. Baby, believe me. Get out of here. I said you should get out. Baby, I didn't leave. Baby. Get out. Boss. Fool. Babe, some guys are minded. Don't mind that idiot. I hope I gave it to him very well. Exactly. Yeah.
All right. Bueno. It's all about him. Babe. It's all about him. Asamo. Biko. Achọ m ịyọ gị mgbaghara. Biko ife ọbụla mme gị. Ebe ọbụla nọ wee mejọ ya. Biko. Gbaghara. Biko. Achọrọ m ka ife ọbụla butere anyị nsogbu. Biko. Ọsọ ọbụgodi na ọma m onye ọbụla. Ife ọbụla ọ ya abụ biko. Achọrọ m ka ị gbaghara. Biko. Ma mezi ọzọ biko. Between you, mụọ na ebe a n'eluigwe, achọrọ ka ife ọbụla butere anyị nsogbu na ọyị anyị na anyị biko. Sekpụrụ ahụ ọfụma na. Asa biko. Ọsọ abụgodi na nne m ka onye ọbụla ọya abụ. Ya achọ ka o butere anyị nsogbu na ọyị anyị na anyị. Ọma mmenwe ọzọ biko. Achọrọ m iji obi wee na-ayọ ọma mmezi ọzọ. Biko, anụgo m. Agbara gị. Eziokwu. Binye, agbara gị. Thank you. Thank you. Thank you. Make me more I'm very happy. Alright, thank you. Ke o didi ya. Di mmadụ nọ, ọ ga-emetụ nwe ya aka. Ọ gbagoro gị n'elu, obere ohe, ọ gbatuo, ọ sị na ike agwụ gị ya. Meekwana ihe nwa, ike ime ihe adịwa ya. Ike ihe agwụgokwanụ m. Ike ihe a ga-etinyere ihe a uche. Ana m eche na o nwere ebe nwoke a na-aga eme. Zim ka ebe ị na-aga. Zim ka ebe ị na-aga. Ịpụta nnọọ ịpụba n'ụlọ, ị ga-ajụ agwa nwunye gị ebe ị na-aga ịpụba. Ebe m na-aga. Ị na-ajụ m ebe m na-aga. Na ị na-ajụ m ebe m na-aga. Ebe ọ bụla m ga-eje ngwa gị. Abụọzi ndị gị. Ihe mbozi bụ nwa ị na-eche nche. Ife mbozi bụ nwa ị na-eche nche. Njebe ejebe ebe m na-eje, nnawa ebe m na-eje. Ọ ihe ya na-ama tegidi ahụ, uche gị dị ahụ. Ire na uche gị dị ahụ. Nna m achọọ m ihe a. Ịnụkọta pụọ. Ka ekwe ebe ma ị na-aga. Hapụ m aka biko. Ihe nke agwụgwọ m ike. Abụ nwunye gị. Ị kwesịrị ịgwa m ebe ị na-aga. Ịbụ nwunye m. Na ebuzi alụ nwunye m. Otu ọbụla mgbe ọbụla na-eme anya ọlụ gị bụ ịnọlụ nweta ego na-enye gị n'ezi anya niile na-enwe aṅụrị. Mana ịchọchịkwara ịchọrọ inwe aṅụrị, ịchọrọ ebe m na-aga. Iwe mara ebe m na-aga. Ajụghịli ajụ nwere isi. Inwe ike ime ihe, inwe ike ime mmadụ ihe ịbanye ịnọgodi gbutu oge obere. I wee pụọ. Ka mmanụ ihe a na-atọ ụtọ nụ. Na ihe niile a na-eme gị ezuru ọrụ gị. Ka ntọzi ya na-eme ife. Na ka ntọzi ya n'ife. Na mma ntọzi na-eje n'ife stedi. Onye ịchọ. Nwụzie na m na-eje n'ife. Ị mara onye ndị. Ọ ga-esi eje n'ife nwa. Uche gị dị ahụ. Nje n'ife mpụta n'ife ka nwazia gị. Nje n'ife mpụta n'ife ma ntọ na m na-eje n'ife. Uche gị dị ya. Uche gị dị ya. Ama m ihe m ga-eme. M mere chụ ụmụ okorobịa ya. Ha bịa ha mee m ihe a nke okwetu m ekwetụ n'ahụ. Echu ụmụ okorobịa ọbara ha ka dịcha ndụ.
one no you for one. Ejoli no for one day, Joli was your phone, Boboli and Handy, than the Lord when he done an album when you need to work. That was a real or Bodogi. Aye, it was Waliakita, who didn't know no hotel, Jelomania 1 year. And you would do wine of the teacher. Out on Friday. Town on Friday. When you did that for good and goes 1 year wine. Boy, you're not going to be my man. Come on, you do off weekend out there. Come on, go give back a whatever. Come on, go give back a whatever. We ain't get me. Can't see if we go. Hello, baby you, baby you. Get one. There, that I got you. Manu when today got to go. Come I know now hotel. I got to go. He a music out. I got not even. When in my hotel, I don't have them. I don't know them. What year or I come. He got like we are. Ni bano mo nya ba no re o de jigiro tap Friday no the time lo to de jigiro like 1 year wine na 1 year wine ya o de jigiro ka bi o de ga kwali de yo ayo ba hey ba ni to mo hey why you know why ya ta wa la gra chaka popo You made off my own. Hey, you're killing me. Oh, no, Waliala. Hi. Oh, on your zinc, on your past time, Obia, me here. Oh, yeah. Who can be better than me, Megan? Oh, yeah, but not poor. If what I'm working on now. Eh? If for a Bible, if for a Bible, Unu Quarico, Nino, where? If you are passing your Miko, Nemo, no, Nemo. The album pastor. When you say, can you? If you kiss a kume. Hey, you have not taken a body moke. No pomoka, but Lenian, oh, ego, kunyerim, ego. Okay, I'm a charity for you say go. Eh? Oh, no, go. Do babe. Oh, who make you work was no heat anymore. Hey, I can work it. You can make it. We say, Soup. Say, Seba Soup. Shut up. You can make it now. Challenge. Who pour a bomb working? No, never here, never, pastor. Eh? So, why don't hey, I'm all on my back. Let me see where you go.
TV. Ogom, asị ka m kpọọ ọnụ gị ka mma ihe bute gị na nwunye gị esemokwu maka na ọ gba ihe niile gba amụgharị. Oh, nwa gị akọwara gị ihe mere o ji wee nata. Ọ gwa gị ihe mere o ji wee nata. Amakwa m na ọ ga-agwa gị maka ndụ akwụna jiri ya n'ahụ. Akwụna nwa. Ogom ka ekwe nke bụ akwụnakwa. Nwa gbachikwa ya nkịtị o. Ọ kwashikọ na-atụ ihe a. Gbachikwa ya nkịtị o. Kezi ihe ọ. Hey! Ụdị adị ọ na-agbụla anyị biko Ogom biko kudebe. Nke bụ akwụnakwa. Ọkọdụ ya bụ na ị na-akwado ya aja n'ukwu. Ọkwa ya? Ama m n'ohi gị. Ihu ahụ akpọ m na kpọm maka ụdị ihe ọzọ m na gị esi ezigbo okwu. Ogo biko. Gịnị m na-agwa gị? Ogo ya bụ na imere emeziokwu. Emere m ya. Emere m ya. Kwachakwa na nga ụdị ya dị ọkwa na agbụla anyị. Ọ bụkwa na imere emeziokwu ọ jọgbukwara. Ọ nwere ihe m mere. Ọ jọgbukwara onwe ya. Ị na-asị m ha? Abatago no Emeka mmanụ ka amoze. Chaka bochaka azụmamụchaka. Nna nke anyị na otu a, kedu ebe ndị ọzọ nọ? Hapụrụ. Fapụsịrị abụ. O nwere ife nna achọpụta na ndụ gị. Mgbe ọbụla ndị oyi gị nwaanyị kwụsị ya, ị nọrọ sọsọ gị. Ọ pụta na ndị ala ka ịpụ apụ. Enwerekwa. Ahụ na oge ụfọdụ na-achọ ịnọrọ sọ. Oge ụfọdụ na-achọsọ gị ịnọ. Mmadụ ịkpọ oge ya nwaanyị di ya. Oke. Ịma ya. Achọrọ m ịmata gị ọfụma. Ịmata m ọfụma? Ka ihe chere mata. Kọwaa m ife ọbụla gbasara ndụ gị. Afọ m bụ Sofia. Abụ m onye Imo steeti. Abụ m onye ike juru n'Imo. Agụkwara m akwụkwọ ka mgbe onye nkụzi. Mana nwetebe m ọrụ. Ife a mee nji aga na-agwa ndị mmadụ na ọ na-adị mma inwe nsogbu ịkọsara mmadụ ibe gị. Ịkọsara mmadụ ibe gị nwere ike isi ebe ahụ inweta enyemaka. Ịbụrụ ọfụ na otu anyị kwuo na ịmara na enwetaghị ọrụ na maka na ụmụ ọfụ oyi nwoke nọ mba ofesi wee lụsịa nnekwute ụlọ akwụkwọ afọ a maka ama mmarị nne. Ọ lụsịa ngwa gbanwe na ekwentị si mụ chọtara ya ndị nkụzi gụrụ akwụkwọ ọfụma ma efefa gụ n'ụlọ akwụkwọ. Ọ bụrụ ndị nke a jee na skuul na-apenti mbọ na aka. A na-eti ndị mmadụ na-aba n'ụlọ akwụkwọ amaka na-aba. Ebe afọ ka si pụta kịta. Ebe a ka si pụta. Ifuru ọbịa kịta ị ka na-achọ ọrụ inwego ọrụ. Enwego m ọrụ. Inwego ọrụ. Eziokwu ka i kwuru. Inwego ọrụ. Ya wụ na ego nwoke nata. Egwe ya konye m ọrụ. Otu anyị nọ kịta ị nọ n'ọfịs ịkụzi ego nkụzi. Ya wụ na ego nwoke nata onye m ọrụ. Ọ sịkwa m ọ natago ọ na-enye inwego ọrụ enyego ngọ ọrụ kịta. Enyego ngọ ọrụ bịa gbasapụ obi. Ụwa bụ ofu mbịa ka a na-abịa ọrụ.
And in all belief one is see on your wogi. Oh, one thing ever, one thing ever goes. Mario, me get out. Again, you're my friend ever. Water. What you came as you got? You got well electrician. If you're ever on, we like me. I just want to go away. So with him, electrician. No, must be naked. You couldn't serve your all when I come in with his own. Make it the message that now what you can, what you can, what you can. We got room for sending Madame Music. Did you kiss it off my noisy way? Fake, good to say, a man with a coronca. Make it a Missiania. When you see him or Kissia, my goodness, me pink him. See, he's our what I mean about this. When you saw laugh one.
You will be all joy in shoe, what I want you. If you wouldn't know all the joy, then I can able to do. If we're going to listen. Which is what the guys just saw in the movies. No, money man, no go so where, why on it? Why on the task? No go so where. Chile can be better goose, make on easy. It's not. Oh, yet, Chineke. Eh? Chip my keep to the city. Hey, it's not my mind in Apata. People go on, Lord. Oh, is that not? Because I'm going to tell you now, all the way goes to it. The maison of the group will be far, if you feel the family. Can you be ready for the bar? You can go for a week, what a meeting. Mola, and Campo, Sophia. Sophia! Second now, so my boss, I can't put it. Can you be No, my hair yesterday. Puruna as usual. Twice ago. Cause akuro. Man cause okuro. Okutu kwa nwobere. Ke yiku kita. Msi. Cause akuro. Man cause okutu kwa nwobere. Nene manya. Kanjiro Dikeh. Akwaro Dikeh. Awadi ham. Ekopugum. Nke ọzọ kwụ. Obere. Nke ọzọ akwụrụ chacha, Wa nwobere. O nwere ọzọ nchọ iju gị. Ihe a ibu n'azụ. Mbamba ibu n'azụ. Ka ihe ji eme. Eji m arụ ọrụ. Ọrụ Chineke sị m nrọ ka nna arụ. Biko, naram this babon. Nego di mi. Makwara mma. Ahụrụ m ya n'anya. You go get your own court, fam. This guy don't commit too much. Pull up. I asked you last time. Tell me, do me one. I go delete you. This guy a fool. This guy a fool. I go mother your mouth. It's all cool. It's all cool. Ema nghọta. Afọ 15 gara aga. Di m mere travel. Ọ gbatazi ọzọ. Rapụ m na ofu mkpụrụ nwa m nwoke. Afụzi m ya anya ọzọ. Emesizia. Ihe ọzọ m nụzi bụ na ọnwụgo. N'obodo a na-akpọ Libya. Mana ihe kachasị wee metụ m n'arụ bụ ọnwụ nwa m nwoke. Ọ ya bụ ihe duba m na nwere ike anyị furu nnese. Na ihe osa m na-ese. Ọnwụ nwa m nwoke. Hai, ndo o. Ikari ikwu ya kemgbe na ọ nọrọ gị n'obi. Chai, ya aghọta. Hai. Ewo. Ya aghọta. Ewo. Ọ dị ka mụ bewa akwa nnọọ. Daalụ. Biko achọrọ m ka irije m n'ụlọ ndị uwe ojii. O nwere ndị oyi m ejidere ejide n'abalị ụnyaahụ. Biko achọrọ m ka inyere m aka ka isoro m chee ka mgbanwe ya akpọpụta ha. Ọmalịcha Adamu. Ada nji eje mba. Ọ ka amasị mụ na gị wee gaa mana onye gị nwaanyị nye ma onye gị nwaanyị Sofia.
onwe ebe money ya kwado na anyị ga-eje and oge erugo onwebere ogige anyị agaba masị mgbe ọzọ ndị uwe ojii ga-ejidekwa ndị ọyị gị maka na mmanụ ọ bụrụ maka ijide ha ga-ejidekwa fa na-eme ke nakọtafa eme ke ịfụ so ejidezie efe ọzọ ịkpọ m sorry gaba o gịnị onweghị na-eme gị eche mgbe ọsọ aka ka ị chọrọ inyere ya ihe asịrị na ụmụgoro ihe ọzọ gwa na ya ichefugo na o ji ụmụazị ka ichefugo na ya na die ka nọ o ihe sị na onye nwe mere iji wee nwetara ya ọrụ wee hapụ mụ abụ nwanne gị nwaanyị chee ka m gwa gị o onwere ebe ọbụla gị na ya si eje o onwere ebe gị na ya si eje nwaanyị akago nka ọ takasị gị alụ ihe nwekwara ihe ọbụla ya ejikọ gị na ya na gịnị egwere atụ gị ọmụ akịsị otu agwa okwu na be m egbukwe gị ị nọ n'ụlọ nji ego m wee lụ ị nọ na be m wee na-etiri m ọdịa na-ebe mfe mmemme ama abụọ kụso mụrụ m egwu adụrụ gị abụmụdị gị ime Jenụwarị sọrọ m ọbụcha ofu ndị njebe nyefe ego fa anụwa gị ịbụcha ebe a na-anya bụrụ mmadụ na mmadụ ya na be m ịma mkpọsi ọzọ ị ga-emepe ọnụ iji eri ji na ede wee gwa m ife mmemme n'ụlọ a sebe akwa si akwa ịgwara anya ahụ agadi nwaanyị a gwara ego mmadụ nọ na biya ọnụ bịa mgbara egwu mụla mmeji na-egwuri egwu nụ bịa na nna na be m mmadụ nwatakịrị nna chọrọ mma ana m ekele gị ọnụ m juru na-ekele ebi mere ndụ fọrọ m ọnụ m juru na-ekele ana m ekele gị ọnụ m juru na-ekele ebi mere ndụ fọrọ m ọnụ m juru na-ekele ana m ekele gị Linda, ịbatago? Bịa, Sophia. Achọpụtara m na ị chọghị ịkwanyere onwe gị ugwu n'ụlọ akwụkwọ ya. Ị chọrọ ịkwanyere onwe gị ugwu. Ị na-achọ ka m were aka m wee chụpụ gị ebe ọ bụrụ ya. Ọkwa ya? Ị na-achọ ka m chụpụ gị n'ụlọ a. Ọkwa ya? Linda, kezi fọ. Kezi kpatara iji ekwu ọdịrị okwu a. O nwere ihe m chọrọ ịjụ gị o nwere ihe ọjọọ m mee gị na anabatara gị n'ụlọ a mgbe nwoke onye iberibe a si na ọ bụ di gị chụpụ gị mgbe nabata gị n'ụlọ a o nwere ihe ọjọọ m mee gị? Linda, aghọtaghịzikwa m ọdịrị okwu ị na-ekwu. Ị na-akụzi nnọkọ onye na-amarị ka onye iberibe. Biko kpọọ n'okwu afa, nwoke n'okwu afa ka m nweta ihe ị na-achọ ịkọ. Okay. Oke ana m ekwuzi okwu ka onye iberibe. Nye abụsị m onye iberibe ọrịa. Ọkwa abụsị m onye iberibe. Ọ bụrụ ụta gị. Ị mara gị na nwanne m nwoke ayị bago nnu. Gị na nwanne m nwoke na-ayị wee bụrụzi onye iberibe. Mụ na nwanne gị nwoke na-ayị. Mụ na Collins na-ayị. Ebe mụ na na-ayị ifunugo n'elu akwa mbụ. Ifunugo mụ na ya n'elu akwa. Aghọtakwa m go, aghọta m ihe na-achọ ịkọwa. Aghọtara m gị. Okay. Ị na-achọ mgbe m furu unu n'elu akwa. Mgbe malizie na unu na-ayị ọ bụrụ ya. Maka na abụ m tata ma ọ n'anya m kpọrọ akpọ. Adị m afụ ụzọ. Adị m afụ ihe na-aga ebe a. Ịchara m ada afịa na abụ m onye iberibe. Adị m afụ ihe na-aga ebe a. Ọkwa ya? Linda, mechie ọnụ. Mechie ọnụ ozugbo. Ka na-eme gị n'isi? Ka ihe ọwụ? Ka e mere gị? Afụrụ m na ihe osisi ahụ gị na ndị ọyị gị ahụ na-esi abanye ọgụgụ n'isi. Ọ bụ ọgụgụ n'isi akwa ya. Ọ bụrụ na enwe nke ị ṅụrụ ma ọ bụ nke ị sere, ị gara ahụ ọra nọ ama na ọ na-eme gị n'anya, ka na-ahụ na ezila m nsogbu. Ka ihe ọwụ? Hapụ m aka biko, hapụ m aka. Ya, Sophia, mụ
Mwa ki na akparize etu a. Hey mba. So, mwa ki na akparize etu a. Mkpari akari ana. Kwifu mkpari akarigo. Enwezi mi ki take ya. Mwa na akpari. Mwa ko go na akpari. Enwezi ka nwele adina na batazi mkpari ozo. Ina apu kita. Ina esi na apu kita. Linda, ma ne wori fe mere. Kita. Nuna ki ina esi apu kita. Kwifu kita. Nuno ma ina esi ba apu. Ni mi si mo duro na. Ete mi wo yen ma ki ina esi ba apu kita. Ka ngwe ina esi ba apu. Linda. Linda. Yes, stop. Você vai quebrar. Você vai ver, né? Okay. Nego Sofia na akparim nuno nkem ko na akparim from nuno nkem nego Sofia na ba na matali eba ko na akparim sim o yes ni no eba ko na eba você que leva ne go ne leva isso que leva que uma que na bono nje o yes eba we no na kambe ko it's not nuno ke uno nya inwa uno mona gari uno ne kwani manya o wala lo di jira mbia o ye se ba wepu o na baba kita o se mo nia hey nka bo mari no na bia no bia mo je gwegu na ba ne no makana na matasi no na yi no o na kwani sim o no na yi o ye se no na wepu ma o di una anyi ari je no no di ni je jo no di no anu mo ina ba su kwa gbada Obola wona onye fu ego mi feri ibia nje na ogbo mmanu no so kwa odu teta je ndi ayo nyenye ife ego ewu na je gwudo be o se mu na ka kwukwe go onwe onye obula ga apu no na ongu na ndi oyi nwan mako nwere ife na emenwu na buru mbudo odo ana se nke mas no ini na emu ese anwa ori ko nka na se nka na anwa ari ekwu fe me a chiza ka nwe na kukumba na ata yeli kukumba ana ata na alu aka asira na ta kukumba obu no no do anyị na nwa dị adị ozige mma ibu ya bakisi na akwa becho di ya dibe na-ekwu ya wona buru do lo gị oburu di gwa arụrụ ụlọ ị na-eme ọdịrị mkpọtụ niile ị na-eme ọ sị gị na ọhụrụ ya sụọ afọ onwekwara nlọdụ ọma onwekwa nlọdụ nke o ji na mbịa afụgbago mmanya na aba na akọrọ m wee kpatakwa ego nka wee gakwa Abuja wee mee nka mee biznes nka kezi mgbe mgbakọta ego nke m ife ọsịsị ajọkọ ife gbana isi n'ọrụ na-egwu osiri ike na-apụta na efi ga-eme kịta ya ihe isusi akwa ịbata ibe na palọ ije na friji egotere nke ibe ndị oyibo na-akpọ apụlụ iwere apụlụ taa dozie arụ gị o nya dubem ịlapụ nnọọ ebe niile na-eme ọ bụrụ nnọọ ebe a ka ị kaara gị mma maka nwaanyị nekwa arthritis ka ihe m ga-emekwa onwe ihe m aga emenwuru asaa meni ya ọ dị sam nsogbu adịrọ si ebe ni bịawa ebe a bịa ife ya o kwesịrị ekwesị nne dubem esi na nwunye gị kpọbata nwoke ọzọ na be gị ya ka ị na-akọ eziokwu ọkwa ya nwemekwa buchi nwanne m na nwunye ya
Ogini. Qu'est-ce qui s'est mis mon toi? Hein? Qu'est-ce qui s'est mis mon toi? Puis maintenant on a bon quelque. Hein? Check. It's again. Mwone bungonye. Hey. Ara na bogi. Onwe fene make n'isi. Hey. Ino na bedi. Nwoke ọzọ tụba gị ime. Hey, mba. Imetara ya ifela na emekwa gị. Ọ bụrụ ka isi chee ya. Kekansi gwazi m kekansi wee chie. Ọsọ m na gị na-abụ mana nwa bụ nke gị. Mmeka di m mara na nwa bụ nke ya. Ka ọ bụrụ ihe mkpuchidere mụ na gị na-abụ. Obi m. Ike ekwu na ife asị na ịhapụ m ebe a na-agba ọnụ ka ụgwọ a. Ayi, ọmalịcha m. Ọkwa na ka njibe afọ gị n'anya maka uche gị na-adị ya mgbe ọbụla. Na-asasụ m isi. Bebi m, ka efe chọọ na. Ịma na ife nchọ na. Akwụ ya ngwa na. Litue na-adị. Mami na-eme ụmụ nwaanyị kịta. Mba, ụrọ ụmụ nwaanyị kịta. Onye nwaanyị adịrị otu ahụ. Anyway, nsogbu adịrọ. N'ịdị otu ahụ. Ma mebe ezigbo mmadụ. Ụmụ nwaanyị kịta esoro na ya. Ọkwa eziokwu. Na-aṅụzi mmanya gị. Na-aṅụ ya nke na-eme. Nna ya ere ọkụ dozi gbara ọgọdọ. N'ụlọ na ka ndụ ahịa ogogo ka ndụ mee. Babe, Collins, ọ na-emalụ na nwata nwaanyị a bụ nwunye Dube m. Nwunye? Nwanna, kwenu m na-aga. Ewe na iwe na onwe ka ya bụ space wee dị. Weta ya anụ biko. Why so? Mama afụka gị n'anya. Mama m na-ebu ezigbo nwa. Ọ nọ n'ogo. Ọ dị m ka m na-abụ ụlọ n'alụ go. Ụwa bụ papa o. Ụwa bụkwa mmemme. Anyị mara mma. Na-ene frọk ose eme ilu ka anyị na-enwe obi aṅụrị. Okpuo ya. Dube m, na enweta nwa agbọghọ a m na-agwa gị maka ya. Amalịcha nwa. Nke m? Nwaanyị ọma. Dube m, ihe a nwata nwa agbọghọ m na-agwa gị maka ya nsị na nchọ ịnụ. Eziokwu. Dube m ozugbo. N'ozugo. Nwaanyị ọma, ka ị chọọ ka e wetara gị. Ọ bụrụ mmanya ozi. Enwela nso. Bag here. Collins. Rapụ nwunye m. Eji maka egwu nụọ ya. Mbọsị ọzọ m ga-afụ gị na-arụ nwunye m. Ọ ebe ọ bụla ọ nọ.
Yam get Maggie. Makachu yam get Maggie. I want to tonto wow. Collins, Labolo. Collins. Ime. Giki beleba ime. Because I'm come through here. Oh, makani manadima anwugo. Hey! Ewu atanu mi igu n'isi o. Because men me be am here me. Mama. Wa fo nwa ga eba. You're on me because Icho hipu. Hey! Julius! Onyara. Akwala bịakwuru ebe a bịakwuru no ịbịara ịkpọrọ m onye iberi ihe ma na-efari ebe ọbụla na-efari ibe ịkpọ bịakpọrọ nọ m na aragbagbukwaa gị ebe ahụ ebe a nọ ma abụ onye ara ahụ onye ara iche adịrị ya onye ala ọgọ nkịrịka ọgọ iberibe Timoma. Kesikwa nke na achọọchị. Nwere ihe ọma mere gị. Bailotelo mu ka isi ebi mgbe nwa. Amụwe bulum. Ngwana ozugbo. Ya ka eti na bi. Ya no le ngwana chelo gambia. Mbi bụ nsọ amụrụ. Otu anyị si nụrụ ya na-akparịfụ. Mbi dịkwa bankọli. Di mama mana enwere mere m ihe ọjọọ. Amanna mmerụ gị ife ọjọọ mana gbaghalụ. Hapụrụ m na-achụ nwaanyị. Ị naghị emetụ m aka na-ebu. Mana kịta achọzi m ime ya ezigbo obi aṅụrị. Nya mego dị mmemme nụrụ gị. Otite m ga-eme kịta m ga-akpọje gị ụwa ọzọ. Aga m eche biko. Ewa nche. Mba mma nche. Akpọjezi agụ ụwa ọzọ. Ya kpọga m ụwa ọzọ. Akpọje gị n'ụwa ọzọ. Achọ m ịkpọje gị n'ụwa ọzọ. Ezigbo nwunye m. Wee tolu gị obele. Egwu ụmụ nwoke na-egwu na-eme ị na-eme mgbọrọ nwaanyị bata ịgbọrọ nwoke bata ị na-agọnarị m na ịgbọrọ nwoke ijere m amara efe ya bụ egwu nwoke ọ bụrụ egwu nwaanyị nwaanyị gbara egwu nwoke na-agba agbọ n'anya mmụọ
Obia Mampum. Karapokendo. Wow. Can you not shop? So in a shine. Can you kiss with Papa? Madam, Mama takes a macraca. Don't you not shop? Can you do me work? You have to get down. What's your bonnet on? Go on down. Don't worry, never mind. Oh, you try. Can you eat him? So, each of one more. Come on, dear. Don't let check. No, you when I check. How about you? This way to be a baby. Before your job. Okay, or dig it up. I'm and what? Inwe obi wee je na-edine with agadi nwoke suppose ibu mpai nsho biko ama m ne love from ama m ne from n'anya nke ukwu gbara m biko ọ ga eme ọzọ meme ọzọ biko asịza m ime eme ọzọ ha ịma ne love ebe n'obi gị gbara m biko na ndịzi ọzọ biko gbara m mgbaghara gị ịchọ ka mgbaghara gị ife chọọ kita ụda isa kita ụda isa atọ kita ụda isi akpọ ma ụda isa ịma That's my baby. So, baby got my manga. If I
Biko, eventually. Because Asam, Asam Biko biye. Asam Biko biye. Because you don't know me, make it for Biko. Biko biye, Biko.